ụmụnne m enechara m osisi anya ya na ife a na-akọ na ya osisi ngwu a sị na a na-egbu na nka na-egbuchaghị ife niile a ya egbu ya onwerozi ife ji anụ a na-adọzi ya ka ọ daa o kwere ada wee na-eti mkpu wee na-achọ ndị ya bịa chụọ àjà. Enwego m experience ife gbasara osisi ngwu a. Enwere mgbe m kụziri nkụzi wee jụọ ụfọdụ ajụjụ mana enwetara m ụsa nsị ka m werekwa ohere a wee jụọ onye bụ ajụjụ. Enwe osisi ngwu dị na nkọbe m, ịfụ ya ọ na-eyi egwu otoka ọ daa oyi etiti ụlọ, o wee bịa jụọchazie njọ nwee oghere n'ime. Ọ dị ka ife nwee ike ịda maka ime ya eghere n'oghe nke na mmadụ na-akpọ oni ya, mmadụ ya ezonwu n'ime ya. M wee bịa jekwu ndị na-achụ àjà maka amanyere ya akwa ọcha. Ọ bụrụ ngwu ọnwụ na ka a na-amanye akwa ọcha ahụ ọnya ka eji wee sị na ọmụmụ egbu ngwu na mma ama adịrị ya nkọ. Ife nji wee na-akọ akụkọ a ka m wee jụọ ajụ nchọrọ ịjụ maka ndị mma maka ọdịnala ma ndị na-efegasị ife a na-emere àjà nsure ọkụ. E nwere osisi ndị na-akpasi ike n'ala Igbo. Achọrọ m ịghọta mmụọ nọgasị n'ime osisi a maka mmụọ dị mmụọ dịkwa. Osisi ngwu a wee nọrọ m wee jebe ije fụ ndị na-achụ àjà gwa ha na m chọrọ ka e gbuo ya, ha sisi gbuo. Njekwa ụmụnna kwadosi gbuo. E wee kpọọ onye dọọma bịa gbuo osisi ngwu a. Mụnwa bụ onye kpere ekpere. E wee gbuo ngwu a weta ọjị kpechaa ekpere. O ruo mkpụrụ abalị 3 onye dọọma gburu ngwu a bụrụ onye nwụrụ anwụ. Ife mere ya ka m amarọ. M wee na-ajụ ife eji wee sị na ọmụmụ egbu ngwu na mma ama adịrị ya nkọ maka nke a ebe ọ dị adịrọzi mma dịka nke a na-egosi ya ebe a. Ajụjụ m wee bụrụ, ọkwa ifuru osisi ngwu, ọkwa ifuru osisi ọgbụ, ọkwa ifuru anụ na ebe, ọkwa ifuru ogirizi. Enwechakwara ọtụtụ osisi ndị ọzọ mma na enwegasị forces dị na ya, enwe power dị na ya. Afụna m ebe egburu osisi ọgbawa ọbara. Afụna m ebe egburu ọgbụ na Nnobi na Anambra steeti. Ọgbụ ka egburu o jide aka ya kunie after 6 months. A sị na ọ nọgo karịa 100 ahụ. Ife na-ajụzi bụ maka ndị na-achụgasị àjà n'osisi a. Kedu mmụọ nọ n'osisi a? Maka oge m jụbara ajụjụ n'ihe onyonyo mme. Maka enwelu Holy Spirit, enwelu evil spirit. Yes, enwere demons, enwere angels. Mana ama m na enwe ụmụ mpịampịa mmụọ Chineke chụtụrụ. Ụfọdụ daịrị na mmiri nọrọ ebe a form goddess of the water. Ọnya ka ọtụtụ ndị be anyị na-ekwu na ha bụ eze nwaanyị na ha na-efe mmiri. Nsogbu adịrọ. Adam ekwu na nke onye na-eme ajọka kama na ọ n'ikpeazụ ebu n'afọ ndị kwa atụrụ. Enwe ndị nọ n'ikuku a na-akpọ astral world, ndị nọ n'occultic kingdom ya aghọta ife na-ekwu ọfụma. Enwere mmụọ ndị daba na evil forest na-akpakwa ike ebe ahụ. Ma ọ bụdagodo oge mgbe gboo asị na a na-atụnye mmadụ n'ajọ ọhịa. The word evil forest ama ife ori wee naba. So ibe na-ajụzi bụ ma mmụọ ndị nọ na ocean ma ndị nọ na river, kedu ebe a ya agụnye mmụọ ndị a? Ajọ mmụọ ka ọ bụ ezigbo mmụọ? Maka ụfọdụ ekwukwara na ekwensu bụ ezigbo mmụọ. Nsogbu adịrọ, o nwere ife anyị na-azọ. Mana achọrọ m ka unu kọwa kene, ọ bụrụ na comment section zakenenụ m, kedu ebe a ya agụnye mmụọ ndị a? Ọ evil forces nọ na district were eme ife a o ji aba chụọrọ ya àjà gbufuo ori ọbara osisi wee daa na ọmụmụ egbu ngwu na mma ya adịrị ya nkọ. Ife mma na ife niile efere anyị na-akụzi na nke ọnụ onye na-eme ọ na ị na-eme ya ka ịchụta ego, ọ na ị na-eme ya ka idufuo ndị mmadụ, ọ na ị na-eme ya ka amarụ gị amarụ. Nke onye na-eme ya hụdokwu ya ama, nke onye na-akụzi ya hụdokwu ya ama. Maka ụbọchị ikpe agbatara ya n'ọsọ. Ọ bụrụ na izute Chineke na ndụ ihe ezute ya n'ọnwụ. Zazienụ m ya na comment section. Aha m Brother Paul Chigbo ka ọ dị.